even ime first one, season 1, season 2, season 3, ọ dịka even na ịgba break. Ọ dịka onye ọ na-akụ isukwu akwa ndị si we will never watch you people again. Yes. We will block you. In fact, I will follow you. And ọgbọsị eji ekwu I will follow you ka followers iji arị. Ụbọchị anyị asị we will not watch you again. That day ka ị na-aka enwe more view. Yes. Yes. Ịghọtago? Yes. Even na most times some of them indirectly like ri na-eme o. Yes. Mana anyị ukwu si na nwaanyị ijijiri ọgụ a ha na-anọ. Yes. Ha nwa na-anọ n'ụlọ ebe. Na-agbalị ego. I werezi ọgụ ahụ na-agbalị ego. Ịghọtago? Well, who do you think you are? Who do you think you are, my brother? So that's the thing na my own Igbo be anyị. Anyị enwere any award company at the whole of Southeast? No, we don't. That's where ịma nwe mgbe m kwuru na nchi ime seminar. Yes. Ewe tam. Yes. Buo m kachi nchi. Where destroy your esophagus. So ka I touch na Uche Ogbuagu well. How Uche Ogbuagu, how big do you think he is? Uche Ogbuagu to me should be a course to be studied in university. Exactly. Uche Ogbuagu is an institution. Bad condition. Uche Ogbuagu bad condition. Nele kakara ọkụ. Uche Ogbuagu was school the one day was looking up to. They were waiting for them. How big was he? Maka you know why they are not that big? Is because they were not seeing their face. No audio. And there's no way to watch them. Or limit even. But you won't blame them because no if I meet at that particular time. At the end of the day, Gordon so me how's your audio here? Yome. Yes. Berlusconi Records. So ihe sokwu wee mee ọ dịka Uche Ogbuagu adịrị ada anal flowers ya bụ na ọ bịazie politics. O mekwuzie ya focus ya more on politics. Ebe ọ ya abịa kwucha okwu chụọ unu BP onye nweta 1 naira. Ka ọ ba nụnụ na focus ọrụ onwe ya na nke ya. Yes. He has gotten the name. Mgbe social media Facebook pụtara ka anyị nọ ma na ndị n'obodo Igbo n'idiri ihe anyị na-eme. Mgbe ebidocha ọfụ ndị n'obodo Igbo enwe one woman every month o send alum $200. Mgbe m pụtacha ọfụ 2018-2019. Ịma na ụmụazị kịta amụhụ na enwe mgbe anyị wụ akara ọkụ. Yes. Na ihe anụnwa anyị nwa bidoro ya. Yes.